Before I know what happened, they matched my head. What I had is cam on my head and did not penetrate. Hey. The other person shoot me at leg, but not the thing just made nothing shows. I started calling, I am choosing. They started shooting immediately. They shooted for a long period of time. No one penetrated. Clap your hands on the God of the choosing. He carried me like a role play from now till maybe Shariro Express there. When he reached there, he dropped me. When he dropped me, I tried to look something that carried me. When I look, it was lion. It was what? Lion. Lion. Hey. So when the lion, I am a choosing. Otu a ka onyeisi ndị ụka choosing bụ Pastor Lazarus Muoka kụziri ndị otu ya ka ha si na-azụ onwe ha mgbe ọbụla ha zutere ihe mberede ebe ọbụla. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ. Ebe si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Kamgbe izu gara aga, o nwere otu ihe na-akpọtụ n'efere mba ụwa nke ụfọdụ ndị mmadụ ga na-ajụ kedu ebe nke a si, kedu ile anya n'efere mba ụwa. Ọtụtụ ndị mmadụ na-etinye akwa ị na-ahụ ebe a bụ akwa ndị choosing. Ọtụtụ ndị mmadụ na-etinye ya na efere mba ụwa ha, ma o nwekwara ọtụtụ ihe onyonyo nke na-efegharị nke na-egosi ọtụtụ ndị mmadụ ndị na-akọpụta akụkọ ịrịba ama nke ama dịka testimony n'olu bekee na ọtụtụ ihe nke ha si na chi ndị choosing na-emere ha. Imirikiti n'ime ha bụ akụkọ ịgba ama nke ha na-apụtakwanụ akọpụta, bụ nke ọ ga-abụ ịnụcha ijuwe onwe gị ihe dị otu a o mere eme ka onye a ọ rahụchara nnọọ ụra pụta n'ụlọ ụka were mic bịa kọwa. Ụfọdụ n'ime ha bụ ndị si na ha na ndị omekome zutere. O nwere otu nwaanyị n'ime ha si na ya nara ndị omekome egbe ha AK-47 ole ka ọ sị na ọ natara ha. Onye nke ọzọ sịkwanụ na ndị omekome gbaa ya egbe n'ọkpa ọdachain agbuo ya mma n'isi ọdakoyi na ọbaghị. Onye nke ọzọ asịkwanụ na nke ya mere na steeti Imo si na ha bụ ndị omekome bụ na ha gbawara ya egbe gbawa mgbọ ha agwụ, na ha gbara ya egbe ihe karịrị awa 4. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ọtụtụ ihe onyonyo ahụ niile ndị na-efegharị n'efere mba ụwa, ma nụrụ n'akụkọ ịrịba ama dị iche iche nke ndị ụka choosing na-akọwa na chi ndị choosing mere ha. Ya mere asịla na Solex si kama lere ha bụ ihe onyonyo. My testimony goes like this. It was on 4th of this June. So I am coming back to my house. That was around 7:30 p.m. Approaching to my house, on the process of reaching to my house, I saw 2 armed men double-cross me immediately. When they double-cross me immediately, they shoot me immediately without wasting time. No one penetrates. Yay! Clap your hands unto God of the choosing. After they shoot me, I started declaring, I am a choosing. I am a choosing. Right. I am a choosing. They started laughing on me. They started what? Laughing on me, saying that we are deceiving ourselves. This thing happened in Imo State. In Imo State. The echo is in everywhere now in Imo State. They have started laughing on me. They start the business that they don't want any funding from me. They need my life. I started calling, I am a choosing. They started shooting immediately. They shooted for a long period of time. No one penetrated. Clap your hands on the God of the choosing. After then, they tore my apron, title, and enemy submitted. This current apron. When they tore my apron, they started again. Shooting and shooting, which lasted for about getting to 2 hours.
After shooting, some nearby communities run away. Some community in Oru, East America, or Kudo, they started running away again. Shooting and shooting, which lasted for about getting to 2 hours. After shooting, some nearby communities run away. Some community in Oru, East America, or Kudo, they started running away because the shooting lasted for a period of time. After shooting, I feel that their bullet has finished. They started running away. Because there are two, no way to, because by then I have struggled a lot, but they run away. I thank this God of choosing. There is power here. There is power here. There is power here. This God of my pastor. There is power here. My God. This body might be a rotten body now, but this God of choosing who delivered me from this evil man, may his name be highly glorified in Jesus' name. Amen. I wish mommy in the Lord heaven at last. And Amen. wish the whole choosing brethren, the whole choosing pastors, heaven at last in Jesus' name. Amen. All right. I cover my testimony with the blood of Jesus. Blood of Jesus. Before you go, Yes, sir. you have done well by declaring who you are. Yes, sir. But why did you not think or say, where is the God of my pastor power? That is, I did not mention it, but God of choosing still take over. Why didn't you declare, where is the God of my pastor power? Because when they shoot, our GO's instruction is when you are met with any danger, the first thing you should do is, I am a chosen. Declare you are a choosing. My husband was afraid when he heard that it was kidnapper. When my husband said he's a choosing kidnapper, who are you? Then I say, Oga, we did not come here to play. Then remove gun, AK-47. Then shot my husband on the chest. And I say, I am a choosing. The God of my pastor power, where are you? Then say, I should keep quiet. I say, where is the God of my pastor power? And shot my husband again. They continue, they say, I should keep quiet. Then shot him the third one. Then shot him the fourth one. The gun could not penetrate. More than 30 minutes we are there dragging with them. The other person shouts, Kapo, what is he talking about? Before I know what happened, they matched my head. What I had is calm on my head and did not penetrate. Hey. The other person shoot me at leg, but not the thing just made power. Nothing shows. Power. Hey. Choosing praise Master Jesus. Hallelujah. One of them began to raid. Commander, let us take this one inside the bush. We are wasting time. Come, let us take them out. They begin to push us. Where God of choosing prove his power finally. Hey, all of us now enter bush. As we are going, I turn and tell the commander, why are you taking me inside bush? That my Geo want to see me in Ijesha, and you are taking me inside bush. Then the one that matched me become provoked and say, you this man, ever since we are here, you are disturbing us. He wanted to slap me, his hand now hang. Power! It has happened again. You know, something entered my back, lifted me up. He carried me like a aeroplane from now to maybe Shariro Express there. When he reached there, he dropped me. When he dropped me, I tried to look. Something that carried me. When I look, it was lion. It was what? Lion. Lion. Hey. So when the lion dropped me, the place was very narrow, very tight. He now raised one of his hand up. He said, I should go like this. When I go, he said, bye bye. Yeah. I see me looking last down, really go as na no name so ni ane man. Ke ige bu. I can go my pastor Gio.
I'll go to the first citizen. N'Enugwe. First citizen. Yeah, now check on the Enugu like this. Oh, you cool? Yes. I know Bikage. 100% sure. One on Kegim called in Enugwe. Yeah, I'm working toward. I want to be like him. I'm working towards to be like him. Yeah, one again about completed building anyway. Yes. I can area. Yeah. And I know my own must be. I got look here. Yeah. So for the fact that my father has his own there, I will have my own there. Yeah. Yes. So I guarantee you, I know you're more than Pierre Bugu Gabana Tigwe. I'm not going. Manoblo Nezuku. Oh yeah. Yes. Who's about the law? Obikage. Then cover their head. You carry. AK, I don't know the tune that they call AK-25. AK-47. Yes, they carry all of 4 of them. They meet me in the dream, said, and they find me since. Then they're waiting for me. Then pay them money to break my legs that I cannot walk again. Why am I walking? I said, who be the person? He said, unless they do it, then carry the gun up. When people gather there, say, don't talk. They say, make it talk. I said, I lie. My daddy Jesus said, I will talk. Correct. I will talk. I am a choosing. I am a choosing. I am a choosing. You wicked man, who are you? Correct. Where is God of my pastor power? Then begin shivering. Then begin shivering. I say, yeah, give me the gun. I collect one. I put them for my shoulder. I collect the second. I put them for my shoulder. I collect the third one. I carry it for hand. Choosing praise the Lord. Hallelujah. I carry the gun. One woman asked me, the gun I'm correct. No bullet inside. I open it. I see bullet. All of them begin fall down. Say, Mama, forgive them. I said, no. Then say, make it shoot me. Now I will shoot you. Yes. Then say, make I not shoot them. I said, no, okay. I go carry you go report for my GO. All of them kneel down, begin beg me. Say, make I not report them for GO. Yeah, please, make I forgive them. Then pay them money to kill me, to break my leg, that I will not walk again. I said, now, when I said, make I not report for GO. My GO said, I will not keep the gun for my house. I will carry the gun for police station. Oh, yeah. 3 of them, oh, yeah, follow me. Then begin follow me to police station. Choosing praise the Lord. Hallelujah. We reach the police station. I wanted to talk, and I wake up. Before ọkwa ikirichala ihe onyonyo ndị ahụ awekwa na obere ihe ụmụnne m. I am a choosing, I am a choosing, I am a choosing. Who are you? Anyị anaghịkwa apụta ebe a ịkọ onye ọbụla ọnụ. Anyị anaghị apụta akwanụ ebe a ịkọcha mmadụ. Kama ihe anyị na-apụta ebe a bụ ihe ọbụla anyị hụrụ. Anyị wetara unu ka unu soro anyị hụ ya. Akụkọ a niile anyị kiriri ugbu a deere anyị ihe ibu n'uche, ihe hụtara na ya. Ị na-eche na Chukwu mba, ị na-eche na chi ndị choosing mezuru ihe ahụ niile a kọrọ ebe ahụ, ka ị na-echekwanụ na ọ bụ nnọọ ihe gbatara onye n'uche ka ọ na-apụta ebe ahụ akọ. Ihe nji na-anaghị asị ị na-eche na Chukwu mezuru ya bụ na amaghịkwa m ma ka bụ otu Chineke ahụ anyị niile ma anyị niile na-ekpere bụ ihe na-arụ ihe a niile, dịka anyị si wee hụ na ụfọdụ n'ime ya bụ ihe onyonyo. Otu n'ime ekpere ha ji wee na-alụ ya bụ ọgụ mgbe ọbụla ha zutere ihe mberede ma ọkwanụ ha zutere ihe ize ndụ bụ where is the God of my pastor? Kedu ebe chi onye ụkọchukwu m nọ? Amaghịkwa m ma ka bụ otu Chineke ahụ ka ya bụ pastọ ha bụ pastọ Lazarus Muoka onweela chi nke ya. O nwebola otu ihe onyonyo m mere ebe a nnọkwa jụọ otu ajụjụ asị, ọ ka bụkwa otu Chineke a anyị niile ma ka a ka na-ekpere, ka ndị ụka niile ha enweela chi dị iche iche bụ chi nke ha. Maka apụta ndị choosing asị God of choosing, apụta ndị Zion asị God of Zion, ndị nke Mbaka asị God of Adoration Ministry, ndị Deeper Life asị God of Deeper Life. Na-ajụ, ọ ka bụkwa otu Chineke ahụ ka ekeela ya eke, onye ọbụla enwerezie chi nke ụka ya? Nke ahụ bụ ajụjụ dị oke mkpa. Ka ya bụ ihe na-efegharị n'efere mba ụwa, ka akụkọ a niile na ihe onyonyo a niile na-efegharị n'efere mba ụwa, ọtụtụ ndị mmadụ malitere, ma ndị na-eyi ya bụ akwa jaket mbụ apron ndị choosing ahụ na-apụta na-asịkwa na ha bụ choosing, ma ndị na-ekwu nke ezie ya na ha bụ choosing, ma ndị jikwanụ ya akparị amụ. N'ime ọtụtụ ihe onyonyo ndị yipụtarala ya bụ akwa n'efere mba ụwa kamgbe ya bụ ihe na-eme bụ nke otu nwanne anyị nwoke ama ama
bụ Maazị Chukwuemeka Okonkwo nke ama dịka E-Money ebe oyi ya bụ apron wee pụta ogologo kwa dị mmanụ ka mgbede ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma hụ ebe ya bụ nwanne anyị nwoke gosiri na ya bụ choosing ka m bịakwanụ. Giving unto you, it is giving unto you, it is giving unto me, it is giving unto me, tutu, it is giving unto me, it is giving, follow me, it is giving unto you, all the sisters in choosing, all the brothers in choosing, it is giving unto you, our brethren from Congo, it is giving unto you, our brethren in London, it is giving unto you, all the choosing you sing. It is given, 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 it is given. Oh yeah, clap your hands and sing. I say, clap your hands and sing. It is given unto me. I say, in your business, in your ministry, brother. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Mgbe Maazị E-Money tinyechara ya bụ ihe onyonyo, ọtụtụ ndị mmadụ hụtakwara ya ka egwuregwu bụ nke anyị na-akpọ catching cruise n'efere mba ụwa ugbu a, ebe ụfọdụ ndị ọzọ ndị ma ezinụlọ Okonkwo ọfụma, ndị ma ezinụlọ E-Money na ka esi ibe ha na-akọwa na ọ bụghịkwanụ egwu ka E-Money na-egwu, na nne mụrụ ha bụ mama E-Money na ọ bụ onye ụka choosing. Mana gị bụ onye na-ekiri ya bụ ihe onyonyo, denyere anyị ebumnuche gị. Ị na-eche na ya bụ nwanne anyị nwoke na-ekwu n'ezi obi ya na ọ bụ onye choosing, ka ị na-eche na ọ bụ ya bụ egwuregwu nke ama dịka ịkachi cruise ka E-Money so wee na-akachi na ya bụ akwa choosing nke oyi? Denyere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa yiri akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.